Nobody they will know in the Chicks Vibes TV na-ekwu abịala m maka dị ọfala and ebidogo mana nke a ka wụ agba nke ụtụtụ a na-akọ ụka ghọtago aka ya bịakwa n'ehihie mgbe agbanje ga na-agba ghọtago iji gosi unu ihe onyonyo agba nke abụọ. On a palace coming. On a fair. Okay. Yeah. Around the middle, you make a more. So, I am. Let me see. The Reverend Peter Obinna Oka. Idu na-akwalitekwa gị ka ikene ndị nọ be gị enwe ebe m kwụsịziri. Biko, ihe ama afọ 2025 ọ bụrụ otu si mee ka ọ dị taa n'ọta ka onye agba ọfala izizi nkwado esi aga ya bụ ihe site na ekpere ndị chiri echichi na ndị kwere na Chukwu ya bụ ihe na-aga ịtakwa n'anya ya kamgbe eji na-akwado ihe a ọ bụ ndị na-aga machi na ha sị na ọ na-aga n'ike. Ekwere nkwesị ike na Chineke na ndị mmụọ ozi juru ebe a niile wee na-asị na ngọzi ha bụrụ bịa ga-erute onye ọbụla n'otu n'otu n'afa Jizọs. N'isi onye isi anyị bụ Idu sọnsọ Chineke ma onye ya bụ eze sọnsọ anyị na-eme eze ọ ya atọrọ m anụgabeghị nka mgbe ejiri mụọ anyị na-achọrọ m ịrụ eze achọrọ m ịbụ nke a chọrọ m ịchị ọchịchị anụgabeghị ya mana atụzighị anya n'elu atụzighị anya n'ala o buru tie onye ọbụla na-eti ebee ka nke a si mana ihe dị mkpa bụ na Chukwu na-eme eze ana ome ka o si etụkwụsa gị ya ị ga-eji ya metụ ọgaranya metụ ụmụ ogbenye n'anya na anyị were lọwa ya ọrụ Chineke and oge imere otu a adịghị sure na o nwere ihe ya emekọta akọwa ogologo akụkọ ụkọchukwu ekwugo okwu na nteghi ya oke oghe maka ndị nkụsa ha ga-abịa ndị ji ezigbo obi ha ga-abịa mana obi ihe doro m anya ọ bụrụ na ndị nkụsa dị mmadụ 20 ihe si na onye aga n'ụzọ Chineke na onye agazi bụ mmadụ 1 million. Ọ ihe m fọrọ ozi anyị na-agbata nwe na-ekene eje m ejegbu ezi oge too much ekene asị nkene ụnụ ọ ga-ebijere m ya bụ ikike ada anabatara ya biko ekpere niile ekpere ebe a ọ ga-abịa na mmezu n'afa Jizọs. Onye ọla ga-abịa n'udo nakwa n'udo n'afa Jizọs ka Chineke na notere elu kasị elu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Biko onye kenere kịta bụ n'afa dị Your Royal Highness Igwe Alexander Ejike Mụwa Eze Obidike Azụike Idu nke atọ n'Igbo Ukwu Idu 3 etu esi idu anyị ebu igwe etu esi anụ the Sultan of Sokoto, the Imam of Kano, the Oni of Ife, the Oba of Obi of Onitsha. So ekpọ Idu akpọ na m afa so nọ ya ka anyị so ana m ekene ndị fada nọ n'chụrụ anyị aja na-ekene ndị mmeri chief na-ekene ndị na-edu Igbo ya bụ ndị PG na ndị otie ndị nọ na otu niile dị iche iche n'ebe a
so na ana m ekwu na ekene na ugwu na nsọpụrụ dịrị onye ọbụla etu o si wee kwesị ekwesị n'aha Jizọs. Idu amalibido ihe a yes maka Chineke ebu ụzọ anyị na-eso so na-etu o si detu a ihe niile ya o teela ebidoro wee anụma so ekwu ogologo okwu ekwu na-ekene niile etu si bịa na mmemme niile a Chineke ga-eji nekekwa onye ọbụla n'ebe o si bịa na-enwe nsogbu n'aha Jizọs. Udo dịrị unu. Otu dịrị Jesu unu mana ihe ọfụrụ anyị agọzikwuzi ụlọ anụ ọtụtụ anyị na your very reverend Father Jude ka mba na-efu ka ọ gọziere anyị ụlọ na ihe mmemme ndị ọzọ niile dịgasị eji eji wee eme ihe tata. Ka anyị kwụrụ ọtọ ọnwụnwa nke ekwensu niile eme ka mmụọ ọma nke udo nọrọ na ya wepụ okwu na ụka ọbụla n'ụlọ a ụdị nwere na aha gị otuto n'ebe anyị nọ gọzie okwu anyị na omume anyị niile dị asọ mbata nke n'ala anyị ịbụ onye dị asọ dị afọ ọma onye soro nna na mmụọ nsọ wee dị ebighị ebi. Amen. Anyị rịọ nụ arịrịọ ka anyị kpekuru dị nwere anyị Jesu Kristi ka ọ gọzie ụlọ a na ndị niile bi n'ime ya ka onye anyị ezigbo mmụọ ọma onye ndu ka o mee ka ha na-efe ya na-amụtawanye ihe omimi nke iwu ya ka unu chapụrụ ha ajọ ihe niile ka ọ zọpụta ha n'ihe ọbụla dị egwu na ihe ndọkasị ahụ ka o wee nye ha anyị ike n'ụlọ nke a onye ya na nna mmụọ nsọ dị ndụ na-achị ebighị ebi. N'ụlọ olu anyị ndị nwere ndị asọ napụrụ ime ihe niile Chukwu dị ebighị ebi were ebere si n'eluigwe site mmụọ ọma gị dị asọ onye ga na-echekwawa ndị bi n'ụlọ a onye ga-anọnyere ha na-egbodoro ha wee na-azọ ha site na Kristi dị nwere n'anyị. Dịka a ga-efezi ụlọ mmiri nsọ na mpaghara ya na n'ime ya ndị nwunu na-agbụrịsị ụzọ sorozie ndị fada na-egosife ebe a ga-efega mmiri nsọ. All predates the North culture, all the culture, and of course the Benin culture. So I need to present these two copies, one to you because every person in Nigeria knows your intellectual bent, and then a copy to His Excellency. On behalf of Ndi Igbo, to tell him that in Nanya Igbo will lead him to achieve history, to make history, and to get the destiny expected of the Igbo man. Na inwegodo ohere ise gị bịa nọchite gwa ya na anyị kwe ya n'azụ
na Naịjirịa kwuru mana ha ga-ekwugharị maka na ọzụnsi ewere ihe kwụ ọtọ mee na ọkwụ ọtọ. Ima Umenwa Ayekenegi, we acknowledge your presence. We are honored to have you. Thank you. Thank you. Thank you so much. Because na akụla Arinze Ọkamel Esquire aka ọ kwụrụ nwa mmadụ ọ na-agba ọgbọ ofu ebe a sisi ụtụtụ. Ndokwu n'ihu igwe bụ the leadership, the apex leadership. Both men and women. Igwe ọkwụrụ anyị na-eme ihe a. Unu anyị 14 Ezeaka Jogo, made of Local Development Union Women Wing and the Men's Wing, the Mainstream National Body of IDEA. Anyị na-ebe anyị ji ofu nnukwu mkpụrụ ka unu a wepụrụ ebe a. Akụgo aka ahụ sọ o nwere ihe o ji n'aka fat everybody from the women. Anyị si ka anyị were gbuo ohu nhụ asị igwe anyị asị nna anyị. Ọ dị efu m nọ na-atọ m ụtọ o ji anọ ijizi aka ga-ese anọ maka na anyị na-eme asị ọdịcha anyị na ụmụ nwaanyị na-abịa ị na-anya efu na-eso menyere ha n'ebe a. Biko kedu Sakris Ike ya biko bịa join anyị. Sakris Ike former PG of IDEA anyị na-achọ gị ebe a. Anyị na-achọ gị ebe a ka ọ bịa tinye aka na biya maka na nwebeghị oghere since ọ nọ ebe a ịbịafe idu n'ụzọ pụrụ iche. Sakris Ike bụ the past PG ọ ya biri n'oche were nọchie ọ na-abịa ọbịa osoro anyị were aka over this God. Ndị na-echere igbu ukwu in the past n'ebe a. Eze ụgbọ ọgụ n'ebe a. Honorable Pius Adimo, Sakris Ike n'ebe a. Sakris Ike. Members of Abuja branch. Because members of Abuja branch na-abịa. Biko ndị Cheluru. Eze Ezugo oke ọkammụta Dr. Greg Ezino FCA nọ n'ọgbọ. Thank you. Biko Eze Ezugo oke nwa ọkammụta Dr. Greg Ezino Institute of Chartered Accountants of Nigeria and fellow Chartered Taxation Institute of Nigeria. Ndị Abuja branch nọ n'ọgbọ. Coslink, Ndube Coslink, late Sir Cosmos Okafor, President of Coslink, led by the wife. Ndị Abuja branch Ndị Abuja branch led by Dr. L. Uchenna David and R.H. Jimba. Chief Rob Ezife, na beautiful nun here, who call my wonderful cousin, Lady Chief Ezife, an elegant intelligentsia. Because let's appreciate them. May you have a microphone. Idu Wuku. Because Eba Abuman Nemweke, Oya, my cousin. Ebo, I'm a member of Abuja brand by equity. So can you have the microphone to speak with you? I'll be glad to listen. Thank you very much. Men and women from the capital city of Abuja. And you can see that apart from the big stuff of capital city, Belgium and Nigeria got any just and
Yeah.